It's Abama on the beat. What's you got for getting a man? Why you lie? Why you lie? Never got the street. When you look my so I'm away. Oh, well, money can't you never put the money when no church. Oh, where you look and I don't know. When I follow. Etoye bubula kede jewe Mundo State Wesegnes Wenata South Local government Wekadini Mosideti Kajul kedoye budobu Wabu wachi fundu baku Waju baku gonna nine. Wezi baye go haji fundu baku gonna. Odoku basirike. Ofana go pogo no go na luisike. Yadi waga kiwewe wendu baku gonna. Ogala weli weni balono. Waka bulu waka do odo kiri ya na ya oyu jane etiro mo waju baku gona odo kubala mo Webelebe ne weli weboye jodo koma do beliwe jodo ye jide mosideti Ogiri gego no kwado dokwike Wachi fundu bagu kona mawu Oye gego na tachi Oke na tachi na joina Kona na tachi Manuki Oke masirike Oye gego na kwanso Manuki nene Na kwanso na tachi Kona na tachi Onage
na-ebuli ego ogologo na-asị isi ike gị na chi gị dị na mma onye chukwu ya gozi ịkọ ya gozi echi oke mmọnwụ gbanwe gara ije na agba egwu oke mmọnwụ ndị mele obodo agwari oke mmọnwụ oji mmanụ ebe ahụ n'ime ịbara mmọnwụ Ugonna na-atọ jiri edokwasịrị agwụ na-agụrụ gị na China mmanụ Igbo bụ ndị Igbo na-agụ ya bụ onye nke na-ebute wegị odokwasịrị gị na chi gị dị na mma mmọnwụ Wasibu ego ga-etogo nnukwu ego onwere ebe ndị ilo ga-eme gị odosipalị mmọnwụ igede ije na-abata obodo ojije maka na si na okwu daa ikpube ọdụkọ yụrụ ayụ ogidi na-egusi ike onwere ife eke ga-eme ọlasi nwanne m kebụ onye iketa ọmụmụ n'ime Mwenwe na-agba egbe onye Igbo steeti oji mmanụ egbe oge kedu oyi na nga si ike kelele onye ego nwanyị na-atachi onye na-eru ụjọ na-etire mmanwụ onye kala ada na-ebigo Wasibu seneri ya Wasibu lori ya Odoni masidi ya Mrs. Sophia Ike Rolo Ngone Osodi Ebe Wasibu Ngone na kudiye n'ụlọ eri ma bụ idiye Aye wudu wa Wasibu keneli ye Wasibu ye na mutali ye Chief Wendu beku na be Wendu beku na be Wasi na mutali Ugonna na tachi nine Baba jisike n'odogwu onye ndị ya na-akpa isi ya onye ya gbanụ ọmachi ya n'anya mkpali n'odogwu wasi mụ keleli ya mama mụtali ya Mrs. Angela Nzukako afọ nụrụ odogwu webe bụrụ Ugonna na tachi mama na-eburu odogwu webe n'ebe bụrụ ozugbo kwuru ekele ndị ya na ya na
Chifakunne Bilimbili Wayi Logida Nine Waya Kijoye Go Basike Akunne Bilimbili Wasimu Kanaliye Wadu Kulu Kuyanina Yana Namukana anyone See na China Wasimu Kanaliye Why man ended na China Wasimu Kanaliye When the guys up in China When oil and gas like the Sina Kani wherever they well you get only and gas when another tree Manu kill and gas when Manu did it when to Batia along with China at the buy Lagos Abuja N'Imo Steeti onye ego dị Ejọba mmena gbala dị mma Chọba buga onye na ngasi wee mmanụ na-asacha nchi ịgba ihe na nchi ije na-achawa onye gwuta onye ntị ana n'ọnwa buga onye na ngasi onye ụlọ na-ekenego ogini mmanwụ na-agbala agwọ ya kwesịrị Igwe na-asachi obodo onye asị mụ na ọ na-aza